ifele anala eme gị ifele ọ dịkwa n'anya ifele ọ na-emekwa gị nwaanyị mụrụ gị nwa the mother of your children ka ị na-enwenwuru ike inye akwụkwọ ekwa iji nwaanyị obodo wee nweta akwụkwọ yes then ịbụzi a citizen n'obodo a yes kedụzi ife bụ problem ihe nyere nwunye gị akwụkwọ nwaanyị mụrụ gị nwa nwaanyị ịnụta from Nigeria bịa ebe a ka ọ nọrọ under you as nwunye gị obi ekwere gị nye akwụkwọ ọrụ wickedness ọ bụrụ ajọ obi bụ ife a ikwere nye nwunye gị ịnụrụ nụọ ya ka esi anụ nwaanyị ọmụrụ gị nwa ị chọrọ inye akwụkwọ nwaanyị a na-asa ka ya lijedili adolo wali na die bụ citizen n'obodo ọ bịalụ ọkwa ajọ obi chukwu na ya akpọkwa gị ọkụ ọkwa obido na-akpọwa ya ọkụ asị gị na-eme nwoke a anya mara na ife o metere na-emie kedu idiri ajọ obi ị nwere kedu idiri akpọmasị ịkpọrọ nwaanyị ijere n'ụtọ kwa m gwafa na vidio m ana m ekwu na vidio m si na gịnị mere nwoke be anyị bịagoro na South Africa adọrọ mma ịnụ asị edi obi fa nwere mgbe fa nọ be anyị na nke fa nwezi mgbe fa nọ n'obodo a bụ ozu ofu ifefa bụzipụ ekwensu nwaanyị obodo etuwis gofa isi ife nwaanyị ịnụrụ anụ ị chọrọ inye ya akwụkwọ maka gịnị maka nwaanyị obodo si gị na inye ya akwụkwọ na ọkagbuo akwụkwọ gị mee ka eshọn isi n'obodo a wee na ikwetie maka na ị ka na-eje sie ibon gị bikos onye ọbụla nyefe akwụkwọ fada akwụsịkwa isi ibon gị ihe sigide ibon gị ọntiri isi n'obodo a pụa ị ka na-eji esi ibon gị onwe na-etuwisi na-awọli gị ga-enyere nwaanyị ịnụtara akwụkwọ so ọnyanwa bụ nwaanyị ị na-anụ ka nwunye ịnụtara na Naijiria bụ nwunye gị ka njọ oge onye mgbu onye alụrụ anị ajọ nwoke ọkwa ifuru ajọ obi gị ihe ata afụ n'obodo a ebe ị kwetazi ife nwaanyị obodo kwu wee kedo nwunye gị abịa na-eli akwụkwọ every 3 months ife maka ya ejide n'ụzọ sef na-eme nwunye gị embaras maka ị nwere akwụkwọ obodo ifere megbukwa gị na nwaanyị mụrụ gị nwa na inyere ya akwụkwọ na-ata afụ n'obodo a maka akwụkwọ ifere megbuo gị anụmanụ